na-ebulukwa mmadụ n'ọkwụrụ ma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta wee kelee n'Eze-Ana. Eze-Ana ị ga-adị Eze-Ana Ugochi Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Odinana bụ eziokwu, Odinana bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu temple ọ ya dị. Maka na eziokwu anwụ anwụ chacha ndị oge erighị anyị fanta mbaki ndị oche eri anyị fanta mbaki faja sikara aka ụfọdụ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke ha ka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka bịakwa mmadụ Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme ọdịnala ọma mkpuchacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gwa ume ọdịnala ya dị. Ka anyị dọbụrụ dị ebe a ụmụ ọdịnala Igbo ekerekwa m ụnụ, asị m nke echi ya zere nọ. Tata bụ eke, nnukwu eke. Ịma na enwere nnukwu eke bụ obere eke. Tata ihe eji wee bịara ụbọchị tata bụ nkụzi anyị na-eweta gbasara ọdịnala. Ọ nkụzi kwesịrị ịbịa n'ụtụtụ 9 AM, mana o nwere ihe kpatara nụ anyị bidocha program ma akọwara ihe mere na nkụzi a bịara ebe 9 o kwesịrị iji wee bịa. Ọnya ka m ji wee butezie na tata na by this time bụ 5 PM. Abụkwa m onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Anyị na-agba akwụkwọ afa mmiri etirikwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Then bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'oge awa nke eziokwu nke mbụ nwa bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na-anọ n'isi ya oraifite na Anambra steeti. Oge anyị ji awa eziokwu niile agba. Isiokwu anyị ji bịa taa bụ ihe parents ọbụla, why you should teach your children and raise your children, show them the way of God, so that when they grow, they will never depart from it. Onye nne na nna ọbụla, you own that point of duty to raise your children. Kọwara ha ihe bụ ezigbo ọdịnala Igbo. Ọ dị mwute na ọtụtụ ndị mmadụ adịghị ekuziri ụmụ ha ihe bụ ezigbo ntọrọ ọdịnala Igbo. Yes, o nwere ike ọ bụrụ na because of na ụfọdụ nne na nna na onwe ha amarọkwu, ma ọ bụ maka ihi na ha chọrọ ịha idere ụmụ ha ịkụziri ha ụzọ ọdịnala. Therefore ha jezie n'ilo
onye ọzọ eduhie ha ụzọ kụziere ha ka esi agwọ ajọ ọgwụ ha echezie na ịgwọ ajọ ọgwụ wụ ọdịnala. Ịgwọ ajọ ọgwụ has nothing to do with ọdịnala Igbo. Ọdịnala Igbo dị nsọ. Ọdịnala Igbo wụ Igbo spirituality. Ghọtara ya? Ọnya bụ isiokwu anyị. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa ka ọnwa Disemba ka na-aga n'iru. Anyị ga-achịkọta ya na Disemba 19th. Ọsọ ndị niile sonyere anyị na ya bụ aja bụ ndị ga-enweta ihe onyonyo ụbọchị 19th etu esi wee chịkọta ya. Ọ mgbe anyị ji achụ aja mbụ n'elu aja ịpụta ihe anyị na-achụ n'isi ndị enyi anyị niile na ndị niile sonyere anyị na aja. Aja m na-eji achụ na temple every morning n'isi ndị niile sonyere anyị all over the globe. Ada anyị kwuru na ọrụ mmụọ niile anyị na-alụ n'ọwa afọ anyị na-agba n'Ugochi na temple na distance abụrụ ịbara ya. So nke a bụ ofu. Nke ọzọ si bụ ọ bụrụ na iso ya ewughị na nke a denụ ịmanaghị achatịzi m maka nke ọnwa na-abịa n'ọnwa Jenụwarị. Aja anyị na-achụ na-ebido na ebido nke Jenụwarị ga-ebido Jenụwarị 6. Mana ọ bụrụ na o nwere ajụjụ inwe na nkụzi a sendịalụ m meseji na WhatsApp. My WhatsApp nọmba bụ 0805 7837 672. I repeat 0805 7837 672. Echefuna every Monday na every Wednesday bụ ụbọchị anyị ji enwe administration using ọdịnala method. Ọ ụbọchị anyị ji ekwubi okwu n'isi ndị enyi anyị niile na ndị anyị na-alụ ọrụ Friends of the Temple. Maka na ike dị n'okwu ọnụ. Anyị na-eme our administration using ọdịnala method. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. N'ụbọchị taa anyị ji kaadị anyị na-enye our fans. It's only for our fans, yes. Anyị ji Glo card, anyị ji gbazi Airtel 500 naira each. Anyị ji wee bịa. Nke ọzọ si ewu na ige ntị ịmụta ihe anyị ji maka ya wee bịa n'ụbọchị taa n'oge awa nke eziokwu. N'oge awa nke eziokwu ọnya bụ ihe kwesịrị ịma. Then isiokwu anyị ji wee bịa taata bụ ige ntị ịmụta ya ọfụma. Ihe mere na mụ abịara ebe a ebe 9 o'clock bụ maka ihe mere o nwere ikpe enwere n'obodo. Ọ na-arahụ ụlọ. O nwere ikpe enwere n'obodo. Yes, sorry for that distraction. O nwere ikpe enwere n'obodo. Gịnị ọnya ka ya bụ ikpe ahụ ka mụ wee zara jere. Yes, adị m consign. So onye ka ndị wee jee ya bụ ikpe. Ndị saịdị na ama ejie o nwere ihe ga-eme mana ihe nyicha iji bụ ka m lead by example kọwara ndị mmadụ ihe a kwesịrị ịma. Ihe mere n'obodo anyị mesịara meeting ọdịnala anyị na-ada emebe every Sunday morning. Anyị mesịa mana o nwere ikpe ewetalụ na our village, larger village. Ya bụ ikpe bụ na o nwere ofu ọnụkụ na is a clan kwesịrị ịda afụ maka alụsị obodo dị n'akafa. O wee bụrụ na ịma na anya ukwu adịrọ mma n'ụwa. Ihe nche ịkọwa ihe a bụ ka ị were ya mụta ihe ka ọ ga-abụ ome ụdị ihe na-eto a mebe na ebe ị nọ ka ị mara ihe ya akwụ na ya. O wee bụrụ na nwa amadi ya bụ nnukwute onye anya ukwu ka nkọwara ihe dị na etu esi anọ na ọlta bụ okwu mmụọ alụsị ọbụla. At least na anyị na-edo ka nwere a na-edo maatụ. A na-enwe chief priest bụ aka ji ọfọ. A na-enwe onye oso, that is the second in command. Yes, a na-enwe onye ụkọ, that is the chief servant. These 3 ranks etu a ka o si adị. Yes, so the chief servant abụrụgoro onye ga na-eweta ọchị na-akpọchi egwu na-eme ihe ndị ọzọ niile. Nwaanyị na onye oso ga-enye aka na-enye gị the rules ị ga-eji wee ba ebe aka ji ọfọ ga-etidoro ụfọdụ ihe ị na-alụ ịbịa n'ime. Ịghọtara ya? That is the rules here. Mana etu esi eme ihe bụ na ya bụ arụsị ebe arụsị a na-efe n'okenye. Ka eji chọọ ịkọwa ihe ahụ na adịghị ama ife n'isi awọ kama na ihe mmadụ nụtalụ ka o ji abụ aka akụkọ okenye.
o wee bụrụ na etu esi emie na mpaghara ala Igbo ebe nsi bịa bụ ọ bụrụ na for any reason na onye na-efe mmụọ onye bụ aka ji ọfọ apasịa on, then the oldest person na ụmụnna nwa ga-akpọ ụmụnne ya niile oku wee gwa ụmụnne ya na okenye erughị ya. Ihe eji akpọ ya bụ oku bụ ka ị mara kpọọ ụmụnna gị bute ọchị wụta mmanya na be gị. Now ka ọ ga-abụ ọnwụ na o nwere onye na-contest that okenye ship with you, ka onye anwa raise a point then gịnị ya wee mee etu esi eme wee define onye bụ okenye. Ọ bụrụ na oge gboo dịka oge nwere baptismal card a ga-eji wee ma dịka na ndị ụfọdụ ndị okenye ahụ amụrụ ha n'ụlọ ọgwụ, ọ dịrọ ka ndị saịdị nke anyị ndị amụrụ n'ụlọ ọgwụ nwere ndị amụrụ n'ụlọ ọgwụ. Ndị anwa amụrụ n'ụlọ ọgwụ nwere ike awa ọjị edebe n'ala, onye si na ọbụ ya bụ okenye were ọjị anwa dị n'ala, ọ survive ọ bụrụ okenye, ghọtara ya, a na-apasị ya judgment. Now mana ọ bụrụ na ebe a kpọrọ oku enwe clear understanding, onye asị yes na onye abụghị okenye, then a man pass go the first hurdle, that is na ọgụ agba okenye ụmụnna gị. Then ị kakwazie anada oku ọzọ ị ga-akpọkwa ụmụnna gị after some time wee gwazie ha na ebe ọ bụ na gị nwa bụ okenye na ị chọrọ ka ị banye na arụsị ụmụnna gị, that is ka ị bụrụ the chief priest ga na-enye ya bụ arụsị na-agba odibo, the chief servant. Ịkpọzi oku anwa since na-enwerozi onye na-contest okenye ship with you, then ga imego first step ihe eji wee banye ya bụ mmụọ. Ihe ọzọ ụmụnna gị ga-eme bụ inye gị nkwado on one ground, na ga-akpọta dibịa na-agba afọ arụsị, yes, n'okwu mmụọ anwa. Ọbịa ọgba afa nenegasị etu ihe si gaa na okwu mmụọ anwa, mara na the last servant occupant, the last person, the last caretaker na mmụọ anwa o mekwara ihe etu o si eme ka o nwere ọtọ nọ maọbụ alụ o metalụ while serving there as caretaker. O nwere ị na-ewe iwe ji ewe mmụọ anwa maka na ihi na-emere ihe kwesịrị ka emee. Agbasịa afọ anwa ọ bụrụ na enwere alụ the old servant metalụ, akpọ onye bụ alụ make a peace with mmụọ anwa, then wee binye the new person aka n'ọfọ. Ịghọtara ya? The new person abanye etu a bụ normal process, because n'igwe bụ ike. Why you will carry ya ụmụnna along bụ ụmụnna gị aha bụ ọha bụ the next successors. Yes, na ụmụnna gị aha ka a ga-esi nwetakwa onye ga-abụ the next in command, the second person na-eso gị. Ebe a ka a ga-esi nwetakwa the third person. Mana ọ bụrụzie na onye bụ the eldest adịrọ interested maka ihi na ọ na-eje ụka, the right thing onye a ga-eme maka ndụ, ihe nyiche ịkọwa ihe ahụ ka ọ ga-abụ ọ na-eme na be nna gị mara ihe ị ga-eme bụ na the man bụ the eldest ya maka ndụ ya na maka ndụ ezinụlọ ya ga-akpọ ụmụnna ya oku, gwa ha na okenye erughị 1, ozuo oku ọzọzi wee gwa ụmụnna ya yes na ya mana ọnya maka o ruru gị bara mmụọ asị aka ji ọfọ, mana maka ihi na ya nwa adịrọ redi na ya na-anọmineti mmadụ one ma one si ji agba afa n'ime mmadụ one ma one ọ nominetịrị. Ọ bụrụ na afa chuzu onye ọbụla afa chuzu n'ime fa na ya nye onye ahụ sọpọt. Ị maa na onye ahụ na-aba as caretaker, yes, ọ na-aba as caretaker, that the eldest person. Whenever that caretaker passes on, whenever the eldest, yes, pass on, you know that caretaker is taking care on behalf of that eldest or Kwezioku. Whenever that eldest pass on, the caretaker's work cease automatically. You understand? Unless na appointed by the new, they determine by the new eldest, and that new eldest, when that caretaker, it should continue. So you have that able caretaker, you have that they can stewardship account to that eldest. Say the gigaba. You got that? Here you go. We have that. Here we go. Odinana.
anyị na-anaghị ka anyị kọwaa ihe ka o doo anya mana gịnị mere na ụmụnna o wee bụrụ na onye a jọsụrụ gbaba n'okwu mmụọ maka na ọ bụ orita ya n'ọrụ oyibo mma asị gị na ihe nchọpụta ihe na-eme na agụụ na-agụ ya so filuo na ka ya banye n'okwu mmụọ alaeze na ya ga na-ata anụ ọkụkọ na-enwetakwa ego ihe ọ na-eme abụrụ ka ma weda ma mmụọ anabatara ihe ọ na-eme ma ọ bụ na mmụọ anabatara ihe ọ na-eme ihe ọ na-eme bụ jọs ka o nwetagoro ihe ọ ga-eji wee na-eneta keeping body and soul together ịghọtara ya maka na ejere m ebe a taa wee sị ha wee sị maka na abịasịrị ọ na-ese okwu wee sị na to solve this problem one na the person bara that place efuru normal process and na whatever ọ na-eme bụ ụmụ ya ga-ata afụfụ ya ọ na-aka mma mmadụ akpa na akpa n'ọfọ ka ọ ghara ịbụ ụmụazị ya nọcha obodo dị iche iche mana nwere nke nwere ikutere isi ihe ọ na-eme ha na-emekasị o nwere ike ọ bụrụ maka nna ọtọnọ nne ha na-eme maka ogologo akpịrị ka e wee rie anụ na ka e wee nweta sọm onye ego wee dị ebe a na-emekasị na mgbe e nwetara rịpọtụ na ị nwere ihe ọ na-eme na-aga aga na mmekasị ka ọ na-emekasị ebe a and the one sịrị bụ na the man na onwe bịa chụsaa ọda ụmụnna kwesịrị isi wee na-eme gịnị na-agba ụkọ na anya bụ okwu mmụọ so instead of ya nwe onye oso nwe onye ụkọ sụsụ ya bụ ofu onye anwa nwere ọzọ onye ụmụnna ya ọzọ su ya nọdụ that place ihe ọ mazi onwe onye gafeta anụ ọ na-enyere ya aka na-emekasị ofu ihe wee sị adị ihe mmemme bụ na ka ebe ọ bụ na-emego mistake ya from the foundation ka emeghasịa ya ihe a eme bụ ya bido chigha azụ ka akpa na akpa na ọfọ mee ihe niile o kwesịrị ime that is by ịnachiga back to ụmụnne ya na okenye erugie from that place ka ụmụnne ya wee nye support ka ọfọ o ji alụ ọrụ wee banye n'ebe a bụrụ igwe bụ ike mana the man was like they actually passed that process then wee gwa ha na ihe a ga-eme bụ na a ga-akpọta dibịa a ga-akpọta abụrụ onye be anyị a ga-akpọta dibịa onye si mba ebe ọzọ ka ọ ghara ịbụ onye agha si na o nwere ndị bias saịdị ya na onye no na-akpọta dibịa ahụ bịa n'ihu dị arụsị ọgba afa nwa then ọkọnfa mmụọ ma nwoke a ọfụ ahụ o ji aka eje wetara onwe ya o ji nọrọ di ya ma ọ dị ile ma ọ bụ na aka ya nwoke aka ya ọ dịkwa ọcha maka na ọ bụrụ na aka onye na-efe mmụọ adịrị ọcha ịma na ihe ọ na-eme nwokere mmekasị ka ọ na-emekasị wee gwa ha si ha na m nwaanyị enye sọpọt onwe ha na onye ọbụla bụ onye mmụọ chụzuru n'ọnya ga-agba odibo ebe a mana a ga-akpọta dibịa na-abụ agba afa onye nke mgbachi onye nke bụ agbachara n'afa ọ bụrụ na a confirm na onye nke izizi ya nwa si mee the right thing ihe niile ebe niile ahụ kwụrụ jọ si mee the right thing ka ụmụnna wee sọpọtụọ ya then ya continue wee gwa ha na ọ bụrụ na afa confirm more like this na mma eje na obi mmụọ anwa lụọ ọrụ ha obi n'ime okwu arụsị anwa so that mgbe ọbụla arụsị a ga-eri ji enwee ebe obi ebe ndị mmadụ ga-anọ wee sịkwa ha mana ọ bụrụ na a gbasịrị afa ọ bụrụ na onye afọ nwa anwa chụzuru abụrụ the man n'otu uzuru onye ọzọ na ụmụnna anwa as the right person ọ chọrọ ka onye na-enye nri ka o wee na-apụsi ike na mụnwa once I confirm with the person and the person takes over na mma agakọta ruo obi that place ịma o wee bụrụ na ị mara this particular man nọ na si na ya na-enye mmụọ nri turn the whole thing down na ya chọrọ ka a gbaa afa na weda ma mmụọ chụzuru ya ma mmụọ echụzuru ya na as long as na ya onye nwa bụ okenye si hapụ ya ka ya nọrọ ebe anwa na-emekasị ihe sọrọ ya nọ
ịghọtara ya na ọ bụrụ na na-ereta ya gị n'ọrụ oyibo na ọ bụrụ na asịzie nye ejesi na n'ọnụ ya na mmụọ aka ya na-akpata ihe ya na-eri na ọ bụrụ na achụpụzie ya ebe a kedu ihe ọ ya da-alụzi ịgwara akụkọ and before the day o jegoje wetacha some food soldiers maybe kụọ ọkụ abalị ha na-akpọ ike ọkụ abalị lọbicha ụfọdụ ndị mmadụ na ihe ụfọdụ ndị mmadụ baziri ebe anyị mewe ibido ime mkpọtụ na ndekata ihe a na-eme ihe a ndrọpụrụ ha okwu ndrọpụrụ ha si na mana na ntaba anata ụmụazị akpọrọ m nkịta m na ịghọtara ya so gosi na ejikọba akụkọ ahụ ka iwee ghọta greediness and ogologo akpịrị ndị mmadụ nwere adọ ihe na-etu a na-eme n'obodo dị iche iche ebezie okwu mmụọ a na-emekasị okwu ihe ịghọtara ya mana ndị ebere ya na-emere m nwa ụmụ dị man because ihe niile ndafa na-eme we boomerang back to them ka anyị banye n'isiokwu anyị ji bịa taa isiokwu anyị ji bịa taa taa bụ ndị nne na nna ụnụ aghọzi na aghụghọ o takwara m ihe akụkọ akọrọ taa nne na nna nwoke a na-eme ife a na o nwere ka ma ofu nwa ya nọnụ o nwere ụmụ okorobịa ịtọ ọ mụtara mana none of them nọ n'ebe ụmụnna na-eme meeting ebe a na-decide the fate of their father probably the man akarịrị ha along ịgwa ha ka afọ ihe na-eme maka ọ bụrụ na ọ gwara fa ị ga-afụ onye n'ime ha ga-asị mpa lituo cut down ka e follow normal process mana maka ihe na ọ gwara ha ụmụazị a nwere ike na-akpagharị ife ha mara a na-eme ha effect na ihe na-achịkọwa gị nwe onye nne yes ma ọ bụ onye nna when was the last time ị kpọrọ ụmụ gị kụziere ha ihe bụ ọdịnala ezigbo ọdịnala adị m agwa gị ihe bụ ọdịnala ihe bụ ọdịnala I keep saying it ihe bụ ọdịnala bụ ịsọ nsọ ala ọ bụrụ na ede asọ nsọ ala forget it ede ya bụrụ onye ọdịnala ọ bụrụ onye tụba nzu ọ bụrụ onye ọdịnala ọ bụrụ onye tụba edo ọ bụrụ onye ọdịnala ọ bụrụ onye bụ n'igbe ọfọ ọ bụrụ onye ọdịnala gee ntị ma gee ntị nke ọma ọdịnala nwere nsọ o nwere obodo ọbụla nwere ebe a na-akpọ ihu ana ebe a dọrọ ana obodo anwa vat ụmụnne ọbụla nwere ebe a dọrọ ana mana o nwere ụmụnne erigoro eri ha nwere ike itresi ebe ụmụnna ha ebe ana ụmụnna ha dị ihu ana ha maka ihi na o nwere ike the last occupant was maybe died maybe 700 years ago so because of the nweozi onye showru interest o nwere ike the next person nwere farmland dị close to that place akọ n'ebe niile nni ịghọtara ya mana anyị Igbo na-enwe ebe a na-akpọ ana ihu ana ụfọdụ na-akpọ ihu aja ana mana ọtụtụ ndị mmadụ adọghị greediness emesasịa na nke ha nobody is going there again o nwere ike after for a while ihe niile fizzle out mana ịmana ọ na-agba alụ gbaa arọ ọ bụrụ omenala ọkwa eziokwu omenala Igbo nwere ihe a na-asọ nsọ na this generation nwanne na-edina nwanne ya yes cousin na-edina cousin ya ịghọtara ya ana m achọ ịkọwalụ gị etu ihe niile si wee bastardize that is things have gone wrong ụfọdụ nne na nna enweghị ihe afụrụ ya edoghị anya na nwa ndị na cousin a na-edi n'ibi ya ka ịmagba onye nne maọbụ onye nna ịdị aware maọbụ ị na-suspect etu ha the closeness ị nwere ike imewapụ ọnụ iji eri ji eri ede si n'ọkwọ na-alụo na-adịghị emekwa ya eme maọbụ ifu ebe nwanne na-edina nwunye nwanne ya ọkwa alụ n'ala Igbo ma ebe mmadụ nwa okorobịa na-edina nwunye nne ya nwunye nne ya is still alive when nne ya is still alive maybe step mother ọkwa alụ n'ala Igbo adịm ekwudo okwu brother na sister sleeping na-enwe carnal knowledge ọkwa alụ n'ala Igbo enwe carnal knowledge of your bloodline both from the mother side and their father side ọkwa alụ ihe niile abụ ihe ọ ga-abụ imetacha ana ejide onye anwa ọ na-emezi gị ị na-asị kere ihe na-eme gị na ndị amoosu na-ata gị ma ọ mmadụ gwọrọ ọgwụ mana ọ gịnwa ji onwe gị maka na imerụ nsọ ana abominable act
ihe abụrụ ihe a na-eme taa cast and bind. Abominable art abụrụ ihe ọ na-awa eme isi na ijere pass overnight ma ọ na-ijelu for exorcism ma ọ na-ijelu for deliverance. Ọ bụrụ ya. Ihe a bụ something that has to do with aja. Ị bụrụ onye bụ onye okporo onwe gị onye ọdịnala, ị ga na-asụrịrị nsọ ana. Yes. Na agbụrụ a nwaanyị nọ na di na-apụọ jee gbaa n'ilo, ọgbacha n'ilo, ọ bịakwa bịa siere di nri. Ọ na-egbu nwoke maka ọ na-abominable art ka ọ bụ. Ọdịnala Igbo mere ala ahụ na ọ bụrụ na ịnụgido di ma ọ nụgido nwunye na okporo osighị ọnụnụ, you are free to go separate ways. It's allowed. Marriage is not do or die affair. Mana because agbụrụ a o nwere ike ọ na-eche ihe mmadụ ga-eme, o kwechiri na ya ma apụ ma na-eme ọtọnọ. O nwere ọtụtụ ndị adịghị ekwuzi ma ọtụtụ ihe na-eme, mana o nwere ndị nwere ike ị na-ana anya n'ọrụ nke mmụọ ha ma ọ na-agbara ha afọ ihe ị ga na-afụ na mmụọ bụ ọtọnọ. Ọ bụrụ na onye nwa bụ ihe sekpụ ntị na-emebiri ihe ọrụ elu n'ọrụ ana ị na because of alụ dị n'ụzọ ya. And one thing bụ na ụdị alụ adị, the person must confess. Ọ bụrụ anyị nwa na-alụ ọrụ gbasalụ ịkpọ alụ, agwa gị na ihe izi ị ga-ebu ụzọ mee, you must confess your sin. N'imere alụ dị etu a, yes, n'igburu ọchụ ma ọ n'imere alụ dị etu a, ị ya akpọ ya afa adịkwe nkwa n'ihu ana na ihe a na ime emezi ya ọzọ. Wuti atụ gị nwa prọfesịrị na ihe a na ime eme ya ọzọ, forget it. O nwere ihe a ga-emewuru gị. Ọrụ a na-eje arụ n'ihu a na-abụrụ confession fada. Ya bụ ejesia tata ka iwe nata oriri jee ụbọchị Fraịde ka iwe nata oriri ụbọchị ụka. Ntachi oriri ụbọchị ụka na mgbede jekwa je gwuo onwe gị na-alụ, kwetakwa onwe gị na-alụ, next Friday ka ị bịakwa confession. Ọ bụrụ ya. It must be something you go tired as ihe a need so sorry. Nne na nna kụziere ụmụazị ụlọ ihe bụ ọdịnala, kụziere ụmụazị nọ na egwu ajọ ọgwụ abụrụ ọdịnala. Ọ bụrụ na ị kụziri ọrụ ụmụazị nke a, ụmụ gị ga-eje tinye aka n'ajọ ọgwụ dị iche iche. Kụziere ụmụazị na obi ndị ichie ma ọ bụ ihe gbasara ndị ichie, na ndị ichie abụrụ ajọ mmụọ, na ndị ichie anaghị ebute ihe ọjọọ, na ndị ichie adịrọ responsible for abụrụ demon. Maka na ọ bụrụ na imere etu a, ha ga-eje ụka ọbịa, ha ga-eje akwụkwọ, olu ebe anwa ndị ụka ọbịa agwa ha na ndị ichie bụ ajọ mmụọ. When you know more, ụmụ ga-eje n'obi ndị ichie, ụmụ ga-eje n'ebe edewere ezumezu ndị ichie jee mebisie ya ma ọ bụ suo ya ọkụ ma ọ were ekpe ọtọnọ. Mgbe ha mere ụdị ihe etu a, ndị ichie bido taba ha afụfụ. Maka na ọdịnala does not support you to destroy what you cannot create. All mmadụ nwere that covenant with ndị ichie wee kpọtuo ndị ichie. Ịghọtara ya? Yes, wee kpọtuo ndị ichie. Now, onye mmanya gbugidere wee jee n'obi ndị ichie wee jee mebie ọgbụgba ndụ ahụ ndị nna nna gị ha nwere wuchi, obi ndị ichie ga-ata afụfụ ya. Ka mmalụ atụ na obi anyị, onye nọ kwesịrị ịnọkwa obi anyị jere je mebie ọ nna ya bụ former Eze-Ana na my clan wee je mebie obi ndị ichie, kwatuo obi ndị ichie, mee ọtọ na o mere na nne ya ka dị ndụ, mee nne ya atọntọrọ niile. One old man, nne ya was very old then. O mechaa ya akaje niile o mere ya, ma ọfọ ya ọkụ ma ihe niile. The man akaje ahụ mere the man pastor. The man na-ayị ala luo taa. Notago was just a madman. Yes. N'ime na ọ bụ a madman na nwa. O wuzie na ngwọrọ ya n'isi ngụl obi kwụ na our clan. Ọmụnwa onye ndị ichie mụ na ha nwere ọgba ndụ na mma alụchiri ha obi ọzọ, na alụchiri ha obi ọzọ, na ha ga-ebuli m elu, bulie mụ na generation m elu ma ọ bụrụ na anyị maintain ọdịsi obi. Now, mụnwa na onwe mbụ budezi obi anwa kpọkụzie ndị ichie nọ na my clan ruo damage instead of hovering around na mejego ha dwelling place.
ebe ha ga na-anọ wee na-akpa maka ọdịmma anyị na ọdịmma ụmụ anyị. Akwe m nkwa na ha ga-ebunye anyị elu, bunye mụ na my generation up, and they are doing it. Good things ihe ọma dị iche na-abata lụọ ọrụ ha most bifite n'obi now na mpaghara anyị. Ọtụtụ ndị mmadụ na-abịazi eṅomi obi anyị wee na-eji na-alụgasị n'ebe dị iche iche. Ihe nna-achọ ịkọwalụ gị bụ na nye bụ ọgbụgba ndụ ahụ mmelụ uti ndị ichie. O nwere ike maybe next 100 years, maybe 200 years to come, o wee nwee ofu onye my generation mmanya gbugido adị m ekpe ekpere maka ya. Onye dị etu a wee for any reason wee gaa na that obi gaa mesmerize ya, onye enwe problem. Yes, what you will do if you don't like being a joker, leave it that way. If you don't want to maintain the obi, maybe in next 200 years, go and build your own, or maybe need a joker, but for any reason, it's sort of my part. But when you will see maybe my children. Ignore it. Then go along a sorry. Mana for my mugidegi, the general Biama, where may pass a more to know the bendy channel. One day, if I go job. You know that? Yes. What you cannot create, you cannot destroy. If you don't like it, whatever that been again, we're more for. Where all those monuments. If you are not interested, please look the other way. But I'm more than jail. One more na ma may bring you to notice. Maya bugidegi or bugido moge, don't go near to be, or maybe anything on our monuments. Or even more. If it's not your turn, then go and face your turn. It's not by force. You know that? Manambaya bugidegi, ije maybe here you where he or you over the temple. You will show down. That is the simple truth. So you make one idea those things. Why they should ignore. Those things are not working for that they are downfall or whatever. No. Every game over, Bombay happily hatchery, the hatchery. So he accused Romogi. Can one hear game as when you refuse to teach your children? It's a Lord of the Jenaso, Jello Mirumu than a Jalwalumri. You Macane Christian money, church home of the Jalwall, but in the Sinas, Jalwall and Aso. You had to be yourself. Maka Ie Momo, I am a Dihani. A Messia Hataba of ya. It would only come when I chonwa. Ejalo, the Yayon and Miri, or Yayon, not temple, and Yagan one. We told it instead of a lake, like one I can out where would walk ballet, a match here, either made you head the rose here. A body a German or fool paraku. A man, what I can need to hear goes. Boy, told us here they made the nose your name, or one of the a bog and we can mail we are line. By that, they go where I also need for the man that out your lota. And when you get before what I can now, I bet consciousness of here, they men, Andrea. They pass on the words on your yard. More if we him alone, we him a generation. Finally, before Mitchell, on the Emano Mazaketa Amorosi, no kite, na jogu, Adrom Manobro Odinana. Hane Buziaga, Yabohala, Imaro. Yes. Oye today goes in overall Lucana to know Wukana, whatever is you could know what the Madame. I don't go to our job or cool your job. Abroad, we had it back. I do a woman, I go along with the percussion. Then a family, Akuzomiambo, a job. Then a family, I would a job. Then the kitchen, I had a rota. He need dream alignment. Get a chicken in a mama. He make it in a mother. Not charge a damn Mesaraka. That's what you need in life to live long. I Ogbuefi EZE-ANA Ugochi. I want to live not less than 120 years. I want to live 120 years. So therefore, you open away the kitty yaka, you open a bow, you and son. So count me out. I will always stand by truth. Now, here na check while game, why they should avoid the open about a job, Macano abroad. Or they have book or so my job.
what goes around comes around, it will come back to you. Maka na mgbe o ji ebucha ajọ ọgwụ a, ibi ndị bịa na-agwọ ajọ ọgwụ a amara ihe ọgwụ a ya ewe. Mgbe ọ ga-ebido webe ihe, o nwere ike mgbe anwa ọ na-ewezi, o nwere ike na-ewe nwa ya, o nwere ike wee dati nwa gị anwa, ma ọ bụ onye kwesịrị ịbụ nwa gị o wee ya, ma ọ gwara gị nwa na onwe gị. Maka na ajọ ọgwụ agwọrọ gị mara onye ọ ga-ewe, o nwere ike iwe gị nwa bụ nna ya, mana ọ nwa gị ji ebute ike. O nwere ike iwe nwa kwesịrị ịbụ nwa gị, o nwere ike iwe nwanne nwa gị anwa ji ebute ajọ ọgwụ a. So it takes randomly. So maka ị ghara ịkụ ọta bodo n'oge gwawa nwa gị na ajọ ọgwụ abụrụkwa ọdịnala. Ọchị ifụlụ ọdịnala ya fụlụ ọdịnala, kwụba aka ọtọ, na-ebi ndụ dị mma, na-akpọkụ ndị ichie, na-achụ àjà, na-ekwu eziokwu ya bụ ọdịnala. Gwa ya na ọ bụrụ ije bute oke ite bụ wụ ọdịnala. Ịghọtara ya? Kụwara onye ahụ na ọ bụrụ ya na ndị Igbo na-ekwu okwu si na ndụ ka akụ, na ndụ ka akụ. So ọ bụrụ na ị kụwara ụmụazị ihe a, emechaa ọ ga-ada n'isi gị ma ọ daa n'isi agbụrụ gị. Maka na ajọ ọgwụ niile agwọrọ oge na-abịa mgbe nye gwụchara ọgwụ a, nwere ike ọgwụcha ọgwụ ọdọrọchi, ọ dị ementedizi ọgwụ a, ọgwụ eji ya aka ekpawa nri. And ekwuru m sị na ọgwụ na-ebu ebu, wepụ aka n'ịgwọ ọgwụ ọjọọ, ọ ma enyere gị aka. Mana ndị ozi tada adakarịrị ewu nne na nna, ọgwụ a ka ọ bụ ọlụ gị bido na nwatakịrị wee na-akụwara nwatakịrị na ajọ ọgwụ abụrụkwa onye abụ ọdịnala. Ajọ ọgwụ wuchia wickedness and mmadụ ịchọ ka ọ dominate ya, ibie step on toes, chọzie ka o were ma ihe ọbụla bụ nke bụ nke ma nke abụrụ nke, yuzu aka ike. All greediness na-ebute ka agwọ ọgwụ. Ka m kwụsị ebe a, ka m kpọọ kaadị anyị ji wee bịa. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a nkụzi taa, ma ọ bụ na ị chọrọ ka ị chaachị apụ na WhatsApp for anything, send the message 0805 7837 672. I repeat, 0805 7837 672. Ka anyị kpọọ kaadị anyị ebido na Glo 31 04 92 61 32 36 22 3. I'll call for the last time. 31 04 92 31 61 32 36 22 3. For Airtel, 54 84 69 80 40 20 21 17. Again, 54 84 69 80 40 20 21 17. Na-achụkwa okike nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu n'isi Friends and Well-Wishers ndị nọ n'oru na ndị nọ n'Igbo, ebe ọ bụ na onye nọ wee na-esonyere anyị n'oge awa nke eziokwu. Ka ara bụ ndị niile bụ nne na nna, bụ ndị ụmụ ha pụgoro na gia, may they receive help. I pray for our youth, ndị gaghịgoro ụzọ n'ebe ọ dị ukwuu, tinye aka na ya si kpata tata wuochi, tinye aka na ịbụ ime ihe ọjọọ dị iche iche nke ọdịnala Igbo na-asọ nsọ, ka ha nwee nchigharị nke obi, ka ha malụ na onye ọ dị ọsịsọ na nwa nwa ọsịsọ, ka ha gbaa mbọ maka ọdịmma nke ha yana maka ọdịmma nke ezinụlọ ha, ka ha marakwazie na ndụ bụ isi akụ, ka ha wepụ aka n'ihe ọbụla agbọrọ ihe ọjọọ ọbụla bụ ajọ ọgwụ, sizọ ka o wee dịrị ha mma, forget ya maka ndị mmadụ ibe ha.
asị m ebe ọ bụla onye anọ na all over the world ndị na-esonyere anyị n'oge awa nke eziokwu, may they receive help and be blessed n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ya gazie n'ọfọ sonyere anyị n'oge awa nke eziokwu echi niile bụ Mọnde. Anyị ga-anọkwu ya by 9 AM n'oge awa nke eziokwu. Ya gazie na ịnecha vidiyo tụsara ya ndị ọzọ ka ha were ya mụta ihe. Ya gazie.